agada oche ndabe anọruo adabere okenye nọrọ na ya ọkpakọ isi ya ọnụ o cheta mbọ ọ gbara n'okorobịa ọchịa n'obi ya o cheta arụ ọkpara egwu atụọ ya n'ihi na ukwu ji agụ nkwọ mgbada abịa ụgwọ ma isi jere ya ọkụ ọ ga-epuriri ome nye njọkụ ị ga-enwekwa agada cheta oge nka gbaa mbọ ọma